Ndewono ndị ọma, oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị n'ala Aba steeti Abia na-abịara gị na nke taa bụ Tuesday abalị 21 nke ọnwa Mee afọ 2024 ma bụrụkwa ahịa Nkwọ n'ala Igbo. Na mmalite, ndị a bụ isi akụkọ ndị hirodo na akụkọ anyị taa. Otu jikọrọ ndị ọrụ enyela ọchịchị etiti 31 maka ikogharị aka elekere na mbugo ụgwọ ọkụ latrik. Ụlọ ikpe akachapụla akwụkwọ ịna n'ebe ọhụrụ nke Nnamdi Kanu nakwa mbupụ ya pụọ n'ụlọ mkpọrọ ndị nchekwa DSS. Ụlọ ọrụ NAPTIP anapụtala ụmụaka nwaanyị 6 dịcha ime site n'otu ogige ebe a na-amụ nwa ma na-ere ya na steeti Abia. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Otu jikọrọ ndị ọrụ niile nke gụnyere otu NLC nakwa otu ndị ahịa TUC n'aha mkpirisi emesiela ya ike na ọchịchị etiti nwere site ugbu a ruo abalị 31 nke ọnwa Mee iji mezuo ọchịchị obi ha niile nke gụnyere iwepụta ụgwọ opekata mpe ọhụrụ nakwa itinye ya n'ọrụ nakwa ịkachapụ mbugo nke ụgwọ ọkụ latrik. Nke a na-abịa ka otu kansụl ndị isi nke otu NLC nakwa otu TUC nwechara nnọkọ ọdụrụkụọ na nzaghachi nyere ọnọdụ ndị nke na-emetụta ndị ọrụ ala Naịjirịa. Ihe ndị a kparịrị banyere ya n'aka ndị ndu ndị ọrụ ahụ ka bụ ikpo ekwo nkụ nke ụfọdụ ndị gọvanọ na steeti ụfọdụ n'ịkwụ ụgwọ opekata mpe nke ụkpụrụ kwadoro ya bụ n'afọ 2019. Na mkpebi ha nke onye isi otu NLC Joe Ajaero nakwa onye ogbo ya nke otu TUC Festus Osifo bịanyere aka na ya, otu ahụ nyere ndị otu ha niile na steeti Anambra ntụziaka ka ha malite mfanye aka n'ụkwụ ma ọ bụrụ na ọchịchị steeti ahụ emetụzughị ọchịchị obi ha bụkwanụ nke ndị ọrụ ruo abalị 23 nke ọnwa Mee mgbe ọ ga-agacha. Nnukwu ọkaikpe ukwu ala anyị Olu Kayode Ariwoola na-adọ ndị ọrụ nke ụlọikpe aka na ntị ka ha zere agwa ọbụla nke nwere ike ibutere ngalaba ikpe ala anyị aha ọjọọ. O nyere ịdọ aka na ntị a na mgbape nke nnọkọ nkụzi ihe mkpụrụ abalị 2 nke nnyocha ndị ọkaikpe maka ntụliaka afọ gara aga n'ụlọ ikpe mkpesa tribunal nakwa mkpesa ndị emere gbasara mkpegharị ikpe nke gụnyere ọtụtụ nkatọ nakwa ebubo nke metụtara agwa dị aṅaa ndị eboro ndị ọkaikpe. Ọ rụtụrụ aka na okwu gbasara ndọrọndọrọ ọchịchị yiri ka ọ bụ ya kwụ n'ihu n'ihe niile emere na ụlọikpe na ihe metụtara nkụzi ahụ. Onye Attorney General nke ọchịchị etiti nakwa onye minista ikpe ziri ezi Lateef Fagbemi na-egosipụta nkwado ya nyere atụmatụ iji 3% bugo ụgwọ ọnwa nakwa nchọnchọ ego niile a na-enye ndị ọrụ ụlọikpe enwere n'ala anyị. O kwupụtara nke a n'otu nnụrụ ihu ọha nke otu kọmitii ụlọ nzukọ Senate n'ihe gbasara ikpe ugwu ruru mmadụ nakwa okwu ikpe na ọganihu nke nkwalite ọdịmma ngalaba ikpe ziri ezi nke hirodo na Abuja. Fagbemi gosipụtakwara mgbarụ ihu n'ihi ihe ọ kpọrọ nleghara anya na ihe metụtara ụgwọ ọnwa ndị ọrụ nke ụlọikpe nakwa ihe nke a chọrọ n'ihe metụtara ya nke na-eruola ihe dịka afọ 17 ugbu a. Onye minista nke na-ahụ maka ego kwadokwara nke a bụkwa onye kpọtụrụ uche ọ dị mkpa ọ dị ka ewelitetukwu aka n'ụgwọ ọnwa ndị ọrụ na ngalaba ikpe ziri ezi iji zọpụta ngalaba ahụ. A na-atụ anya na a ga-eche ihe ndị a nụtara n'okwu ihu ọha ahụ n'ihu ụlọ nzukọ Senate maka nkwado nakwa itinye ya n'ọrụ. Ụlọikpe ukwu etiti nke dị n'Abuja ajụla ọzọ okwu banyere arịrịọ nke ịna n'ebe ọhụrụ nke onye ndu nke otu na-achụ nta nnwere onwe ala Biafra
IPOB n'aha mkpirisi Nnamdi Kanu na nchabi ikpe nke okwu ịna n'ebe ọhụrụ a nke Kanu. Odoziakụ Nyako kwuru na ya agaghị asị ka ya jiri amamihe ya mee ihe n'ịna onye ndu otu IPOB a n'ebe n'ihi na ọ gbapụburu ọsọ na mgbe mbụ a nara ya n'ebe. N'icheta ihe mere n'oge ahụ gara aga, onye ọkaikpe ahụ kwuru na ndị niile guzoro ma na Maazị Kanu n'ebe n'oge ahụ ewepụchala onwe ha site n'okwu ikpe a ma dọọ aka na ntị na mgbalị ọbụla nke pụtara ihe ndị ọkaiwu nke Kanu ga-agbalịkwa ịhụ na ha ga-agba akwụkwọ banyekwere na n'ebe ọzọ nke a ga-eche n'ihu ụlọikpe ahụ ga-abụ nke a ga-ahụta dịka mmetọ nke usoro ikpe ikpe n'ụlọikpe. Onye ndu nke otu na-achụ nta nnwere onwe ala Biafra bụ Nnamdi Kanu, onye kwuru ndị ntaakụkọ okwu ka ọkaikpe kwachara ikpe ahụ, bụ onye kọwara na okwu ikpe ya anaghị aga n'ụzọ kwesịrị ekwesị nakwa na o megidere iwu, na-emesi ya ike na onweghị ụlọikpe ala Naịjirịa ọbụla nwere ikike nke ikpe ya ikpe. Onye ọkaikpe ahụ nyere ndị ọrụ nchekwa SSS iwu ka ha kwe ka ndị ọkaiwu Kanu mmadụ 5 n'otu ụbọchị na-abịa eleta ya kwa ụbọchị nleta ọbụla, nakwa onye dibịa bekee ọbụla masịrị Kalu ịbụ onye nke ga-abịa nye ya nlekọta ahụike, ebe o yigharịrị ikpe ahụ ka ọ dịwazie n'abalị 19 nakwa abalị 20 nke ọnwa Juun maka ịnụrụ ya gaa n'ihu. Ọkaikpe Inyang Ekwo nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja akachapụkwala arịrịọ nke onye a na-ebo ebubo iso ndị na-eyi ọha egwu akparị ụka Mohammed Toko Mamu, nke ọ na-asị ka esi n'ụlọ mkpọrọ ndị ọrụ nchekwa DSS bupụ ya gaa n'ụlọ mkpọrọ nke dị na Kuje. Na nchabi ikpe ya, ọkaikpe Ekwo mesiri ya ike na ọchịchị etiti emeela ya ka o doo anya na ọtụtụ mgbapụ n'ụlọ mkpọrọ akarịala ugbu a. Ọ bụ ya mere na agaghị anabata arịrịọ nke mbufe ọbụla gaa n'ụlọ mkpọrọ nke Kuje. Ọkaikpe ahụ gbakwunyekwara na Mamu enweghị mgbe ọ gbaghara nke na-egosi na ihe a na-ekwu ziri ezi n'iwu, dịka onye ọkaikpe ahụ siri kwuo, ebe ọ bụ na ihe niile ekwuru okwu maka ya ka Mamu na-amaghị aka. Nke ahụ pụtara na ha bụ ezie ya, ịgba ama ọzọ adịghịzikwaghị mkpa. O mechara nye iwu ka Mamu nọgide n'ụlọ mkpọrọ nke ndị ọrụ nchekwa DSS oge niile a ga-ekpe ya ikpe gbasara ebubo omekome eboro megide ya. A ga-agbasu atụmatụ ego mgbazinye ụmụ akwụkwọ echerela ogologo oge n'ụbọchị Fraịde nke na-elekwasị anya na ụmụ akwụkwọ dị 1.2 gburugburu ụlọ akwụkwọ mahadum niile ọchịchị etiti nwe n'ala anyị. Onye isi oche nke akpa ego mgbazinye ahụ, Akitunde Soyan, onye kwupụtara nke a n'ọgbakọ inye nkụzi maka ọnọdụ a nke ndị ntaakụkọ nọ na ya na Abuja, kọwara na 1.2 nke ụmụ akwụkwọ mahadum etiti, ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ, ụlọ akwụkwọ kọleji mmụta nakwa nke nka na ụzụ bụ ndị nke mbụ ga-erite uru na ya bụ ego mgbazinye agba ya nke mbụ. Ọ gara n'ihu nye nkọwa na agaghị akwụnyere ụmụ akwụkwọ ndị chọrọ ego a n'akara maọbụ n'akpa ego ha, kama na a ga-akwụnye ya bụ ego n'akpa ego nke ụlọ akwụkwọ nke nwa akwụkwọ ọbụla na-agụ akwụkwọ na ya. Ozi anyị chịkọtara na-akọwapụta na enwere ihe dịka 100 ụlọ akwụkwọ dị elu nke etiti 226 nke gụnyere mahadum etiti dị 62, ụlọ akwụkwọ nka na ụzụ mahadum dị 21 nakwa nke nka na ụzụ maka otu ihe ọmụmụ nke dị 91, tinyekwara kọleji mmụta dị 27. Ndị isi nke ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ nakwa ụlọ akwụkwọ ndị ọzọ dị elu ndị na-enyepụ nzere digrii ga-anọrọ taa nwee arụmarụ nke gbasara atụmatụ iji nzere Bachelor of Technology dochie nke HND. N'ozi nke onye nhazi ọrụ n'otu bọọdụ mmụta nka na ụzụ Lawal Hafiz nyere ndị isi nke ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ gbaa gburugburu ala anyị na-ekwu na nnọkọ ahụ bụrụ ohere nke ịkpọku ọchịchị etiti ka ha kwado ụkpụrụ iwu eji ewepụ ndị iche dị n'etiti nzere bachelor's degree nakwa nke HND.
ụkpụrụ ahụ bụkwanụ nke iwu na-achọ ka ewepụkwa ịkpa oke n'etiti ndị ji asambodo HND nakwa ndị nke ji digrii na-arụ ọrụ n'ebe ọrụ nakwa ihe metụtara mbugo n'ọkwa ọrụ. ụkpụrụ ahụ gakwara n'ihu na-achọkwa ka ịkpa oke ndị nke a na-ahụta n'etiti ndị aka ji oke n'ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ bụkwanụ nke ha nọrịsịrị na-ata ahụhụ n'ime ya bụrụ nke ga-abịa na njedebe. opekata mpe ihe karịrị narị mmadụ 386 nke ọtụtụ n'ime ha bụ ụmụ nwanyị nakwa ụmụaka abụrụla ndị agha soja ala anyị napụtara site n'oke ọhịa Sambisa ihe dịka afọ 10 gachara nke ha nọcharala n'ọgba ndị tọrọ ha. onye na-arụ ọrụ dịka onye GOC nke ngalaba ndị soja divishọn nke 7 AGL Haruna mere ka amara nke a mgbe ọ na-aza ajụjụ nke ndị ntaakụkọ na ya na mpụga nke oke ọhịa ahụ nke dị na kansụl Kondunga nke ọ nabatachara ndị agha ndị rụrụ ọrụ nnapụta nke were abalị 10. Brigadier General Haruna kwuru na usoro ihe omume ahụ akpọrọ Operation Desert Sanity 111 bụ nke ji ekpochapụ ụdị ọbụla nke omume iyi ndụ egwu na-aga n'ihu n'ime oke ọhịa ahụ, tinyekwara ohere maka ndị chọrọ ịchịsa egbe na mma ha ma chegharịa ime otu ahụ. ụfọdụ ndị ahụ esi n'oke ọhịa ahụ zọpụta bụ ndị nke kwuru okwu kọwara na ha anọọla ihe dịka afọ 10 n'aka ndị ahụ tọrọ ha n'ogige a. otu kọmitii ụlọ nzukọ nnọchiteanya n'ihe gbasara nchekwa ezutela onye kọmandantị nke ụgbọ niile bụ nke elu onye isi ala ji eme njem ya na nnukwu onye ndụmọdụ nchekwa nke etiti maka ịma ihe metụtara ịma aka niile nke na-eche ụgbọelu onye isi ala ihu. na okwu ya n'ọgbakọ ahụ nke mere na Abuja ụnyaahụ bụ Mọnde, omeiwu Satomi Ahmed onye isi oche nke otu kọmitii ụlọ nzukọ n'ihe metụtara nchekwa jụrụ gbasara nke bụ ezie n'ọnọdụ ụgbọelu niile nke onye isi ala nọ na ya. Ahmed kwuru na ehiwela obere otu kọmitii nke ga-eso ndị aka ji oke n'akụkụ a rụkọ ọrụ ọnụ ma chọpụtagasịa ihe bụ nsogbu nke ụgbọala niile onye isi ala ji eme njem. onye isi oche ahụ onye mesiri ya ike na ọ tụrụ ha n'anya otu esi gụta n'akwụkwọ banyere ọnọdụ ụgbọelu ndị onye isi ala ji eme njem nọ na ya nakwa na a na-akọwa na a chọrọ nkwado maka iji hụ na a ga-elebara ya anya site n'aka ndị ọnụ na-eru n'okwu. ụlọ ọrụ nchekwa njem ụgbọelu ndị nkịtị nke mba Britain akpọrọ UKCAA n'aha mkpirisi enyela ndị ogbo ha bụ nke ala anyị mkpesa banyere ụlọ ọrụ njem ụgbọelu Air Peace n'ihe gbasara ebubo ha na-ebo na ụlọ ọrụ njem ụgbọelu ahụ adịghị erube isi n'iwu ndị nke gbasara nchekwa na mba UK. ọnụ na-ekwuru ụlọ ọrụ nchekwa ahụ ọnụ na-ekwuru ụlọ ọrụ nchekwa njem ụgbọelu n'ala anyị NCAA n'aha mkpirisi bụ Michael Achimugo bụ onye kwupụtara na ụlọ ọrụ ha natara ụfọdụ mkpesa site n'aka ndị ogbo ha nke mba Britain banyere usoro ihe omume nke ụlọ ọrụ Air Peace n'ọdụ ụgbọelu Gatwick dị na London. Achimugo sịrị na nchegbu nke nchekwa ahụ bụ nke ahụtara n'oge ụlọọrụ UKCAA na-eme nnyocha ha n'ogige ha. akụkọ na-egosi na ụlọọrụ ahụ bụ UKCAA enyekwala mkpesa gbasara ụlọọrụ Air Peace ugboro abụọ bụkwanụ nke a na-eziterela ndị ogbo ha bụkwanụ ndị nke NCAA nke ala anyị. onye nkwuchite ọnụ nke ụlọọrụ ala anyị akọwara na ha edegarala ụlọọrụ Air Peace akwụkwọ iji dozie ọnọdụ ndị a akpọtụrụ aha n'ọdụ ụgbọelu Gatwick. onye isi ala n'oge gara aga Goodluck Jonathan na-adọ aka na ntị na ọgbaghara ndọrọndọrọ ọchịchị dị na steeti Rivers nwere ike ịkụkasị ọ bụghị naanị mpaghara Niger Delta kama akụkụ ndị ọzọ nke ala anyị ma ọ bụrụ na eleghara anya ghara idozi ya n'aka ngwa ngwa. onye isi ala n'oge gara aga kwupụtara nke a n'oge ọ gbapere atụmatụ ọrụ ngo nke okporo ụzọ dị na kansụl Obiakpọ nke steeti Rivers. ọ kpọkuru ndị niile nke a gbasara
ka ha meghachi mma ha niile n'ọbọ ma hapụ ka ihe niile tara n'abalị wụrụ anwụnta jikọta aka ọnụ rụọ ọrụ maka ọdịmma ndị mmadụ na steeti ahụ nakwa uto mmepe nke ala anyị. Jonathan gwara onye minista na-ahụ maka isi obodo ala anyị Nyesom Wike nakwa gọvanọ steeti ahụ bụ Sim Fubara ka ha kwụsị ọgụ ahụ ka ọgbaghara ahụ ghara ịbụ nke ga-atụrụ ime ma mụpụta ihe isi ike nke ọghọm na mpaghara niile na ngalaba ahụ nakwa n'ala anyị n'ozuzu oke. Anwụchiela otu nwata nwaanyị gbara afọ 63 Chinyere Nkwọcha nwere ogige ebe a na-amụ nwa ma na-ere ha na steeti Abia. Ụlọ ọrụ na-ahụ maka mmachibido ịtụ mgbere mmadụ NAPTIP n'aha mkpirisi bụ ha kwupụtara nke a na-ekwu na ọ bụ ndị ọrụ nchekwa DSS ngalaba ya nke steeti Abia nyopụrụ ogige ahụ n'oge ha na-eme ngwachagharị. A napụtara ihe dịka mmadụ 10 site n'ogige a dị na obodo Ụmụnkwa dị na Ụmụafọ Ndumeibeko na kansụl Ụmụahịa North ebe Nkwọcha nọ na-akpa arụ a nke ọ na-akpa. Ndị ahụ gụnyere ụmụaka nwaanyị nọ n'agbata afọ 24 nke dị mmadụ 6 n'ime ha bụ ndị dịcha ime ugbu a, 1 na-enye nwa ara nakwa tinyere obere ụmụaka nwoke 2. Ụlọ ọrụ NAPTIP ekwuola na nwata nwaanyị a na-enyo enyo nakwa ụmụaka ndị a napụtara ka ha nyefere ngalaba njikọ ozi ha maka nnyocha ga-aga n'ihu nakwa iwere nzọụkwụ ndị nke ga-ekwesị. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV dị n'ala Aba steeti Abia ka ị na-ekiri. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri naanị nọsi ike ebe ahụ maka na m onwe m nọ ya. Ndewo. Ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, ụlọikpe kasị elu na mba South Africa ekpebiela ikpe na ihe metụtara mpụtara nke onye isi ala mba ahụ n'oge gara aga bụ Jacob Zuma na-apụta maka ịzọ ọkwa nke ịbụ otu onye n'ime ndị omeiwu na ya bụ mba agaghị ekwe omume n'ihi na o rubeziere ugbu a iso zọọ ọkwa ọbụla na ntuliaka ezumezu nke ga-ehi odo na mba ahụ ugbu a n'izu ọzọ. Mkpebi ahụ ka a na-elepụ anya na o nwere ike ịkpata ọgbaghara nakwa ọnọdụ tigbuo zọgbuo ebe ọ ga-eme ka ndị nkwado Zuma bụrụ ndị nke iwe ga-ejupụta n'obi ma tinye ụjọ n'obi ndị mmadụ maka ọgbaghara bụkwanụ nke ga-esite ugbu a ruo abalị 29 nke ọnwa Mee, ụbọchị nke ntuliaka bụkwanụ nke a na-atụ anya ya. A na-akọwa na ọnọdụ dị otu a ahụtụbeghị ụdị ya kamgbe ọchịchị ịkpa oke agbụrụ kwụsịrị na mba ahụ n'afọ 1994. Ụlọikpe ukwu ahụ bụkwanụ ndị nke tụpụrụ mkpebi na-adabere na mkpebi nke megidere ikpe nke arịrịọ Zuma webatara na-ama mkpebi nke ụlọ ọrụ kọmishọn ntuliaka nke chadoro ikpe n'oge gara aga na Zuma dara iwu nke metụtara ụlọikpe bụkwanụ nke mere na o rughịzi eru ugbu a ịnọ na ọkwa nke ịzọ ọkwa onye omeiwu n'ihi amara ya ikpe ịnọ n'ụlọ mkpọrọ ọnwa 12 zuru ezu. Zuma hapụrụ oche onye isi ala mba ahụ n'afọ 2018 ka ebochara ya ebubo banyere nrụrụ aka bụkwanụ nke ọ gara n'ụlọ ikpe maka iji kpee ya ikpe n'afọ 2021 ebe a mara ya ikpe ịnọ n'ụlọ mkpọrọ ọnwa 15 nke o mechara nọ naanị ọnwa 3. N'akụkọ akụnụba, ụlọ ọrụ nshipụta mmanụ patrol nke Port Harcourt ga na-eshipụta ihe ruru 100,000 barel 2 na 10,000 kwa ụbọchị ga-amalite ọrụ na ngwụcha nke ọnwa Julaị ka nyigharị niile mecharala banyere nke a adịla ọtụtụ. Ụbọchị ọhụrụ a ka nnukwu onye na-ahụ maka mmekọrịta ọhaneze nakwa nke ndị na-atụ mgbere ahịa mmanụ patrol bụ Chief Ụkadike Chinedu onye mere ka anyị mata nke a.
o kwupụtara nke a na nzọụkwụ a ga-akwalite ọnọdụ akụnụba nke obodo anyị a ma gbatuo ọnụ ahịa mmanụ patrol nakwa akụrụngwa ya niile gburugburu ala anyị. Enyimba TV chetara na ọnwa Disemba afọ gara aga ka onye minista na-ahụ maka mmanụ patrol bụ Henneken Lokpobiri mapụrụ ọkwa na arụchala ngalaba ịrụ ọrụ nke ebe nshipụta mmanụ ahụ dị na Port Harcourt. Ebe nshipụta mmanụ ahụ gụnyere ngalaba nke ochie bụkwanụ nke ga na-eshipụta ihe dịka barel mmanụ ruru 60,000 n'otu ụbọchị, ebe ngalaba ya nke ọhụrụ ga na-eshipụta 150,000 nke barel mmanụ patrol n'otu ụbọchị. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, onye nkụzi otu egwu bọọlụ Golden Eaglet bụ Manu Garuba ekwuola na ya ga-eme ihe niile ya nwere ike ime iji hụ na otu egwu bọọlụ ya nwetara mmeri n'aka ndị ogbo ha bụ Togo na nzute nke abụọ ha maka ntozu oke maka iko African Cup of Nations nke ga-ehi odo na mba Ghana maka ndị na-erubeghị afọ 17. Ndị ọkaibe a malitere n'ụzọ na-esichaghị mmadụ obi ike n'ịma aka nke ha na mba Burkina Faso n'ụlọ akwụkwọ mahadum Ghana. Nigeria na-agba ndị nke abụọ dịka ha ji akara 4 n'ihi na ha na Burkina Faso nọkwa n'otu ebe. Garuba na-elepụ anya ịgba ndị nke mbụ ebe o nwere mmasị obi ike na ndị otu egwu bọọlụ ya ga-emeri ndị nke Young Hawks nke mba Togo. Ndị ọma, otu a ka ọ hanye n'ọnụ n'akụkọ ụwa nke uhuruchi a, mana tupu anyị apịachie ya, geghachikwa ntị n'isiokwu ndị gbakwara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Otu jikọrọ ndị ọrụ enyela ọchịchị etiti 31 nke ọnwa Mee maka ịkụgharị aka elekere na mbugo nke ụgwọ ọkụ latrik. Ụlọikpe akachapụla akwụkwọ ịna n'ebe ọhụrụ nke Maazị Nnamdi Kanu nakwa arịrịọ mbupụ ya gaa site n'ụlọ mkpọrọ nke ndị nchekwa DSS gaa ebe ọzọ. N'ikpeazụ, ụlọ ọrụ NAPTIP anapụtala ụmụaka nwaanyị 6 dịcha ime site n'otu ogige ebe a na-ere ma ebe a na-amụ nwa ma na-ere ha na steeti Abia. Ekele m gị maka isonyere anyị na nke uhuruchi a. Ana m asịkwa gị ị ga-anọkwa ya echi na-abịa abịa mgbe anyị wetekwara gị akụkọ ụwa. Aha m ka bụ Ezinne Mmadụ. Kachi bụ ọnụ.